Ehihie ọma nụ, ụmụ ọdịnala Igbo. Ka m bụkwa onye nke gị, Nwada Gbara Ọma Ụzọ Mmiri. Tata bụ ụbọchị Eke. Wee na-asị ka Eke tata ketara anyị ndụ, ketara anyị udo, ketara anyị agamniru. Sị ka aja ana Igbo anyị na-azọdo ụkpa gọzie anyị. Eke bụ ụbọchị anyanwụ. Sị na anyị abụ ife nyere ezinụlọ anyị, nyere ikwu na ibe anyị, nyere ndị enyi anyị na agbata obi anyị. A sị m na aka ada ekpuchi ọnwa, na mmadụ anyị anapụ anyị nke bụ nke anyị. Si nọ nzu ka anyị dosa na ana na aka ọbụla na-ama nzu ama mmanata unyi, na ihe ọma ka anyị ga na-afụ n'anya bọsị Eke, bọsị Orie, bọsị Afọ, bọsị Nkwọ. A sị m na onye chụba anyị ya daa, ọ bịara egbu anyị egbuo onwe ya. Onye si na ya ya akwaro na ọ ya etotarụ. Onye si na ya ya pụtara ife na onye ha ya pụtara ife. Anyị sị ka chi anyị na chi Eke tata, ka ndị anyanwụ na ndị agbara buola anyị ụzọ, kpeela anyị azụ, na ụgbọ anyị ga-eji wee pụta ata wee ke ya ama mma, mana nke anyị eji wee bata ya ke ya mma. Ọfọ ndụ ka anyị na-agọ n'isi mmadụ niile tata bụ Eke, sị ka ọ gaziela anyị bọsị Eke, bọsị Orie, bọsị Afọ na bọsị Nkwọ, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ. Ise. Aka m bụkwa onye nke gị, Nwada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afa ike, na-arụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee kpeelu Chukwu Okike site n'aka ịkwụ ọtọ, wee bie ndụ chaa isi awọ. Na ana m agwa ụmụ Igbo, si ụmụ Igbo anyị pụtawa n'ọgwụ, na ọgwụ abụrụkwa na ọdịnala. Ọdịnala bụ ntọala Igbo, ntọala jikọtara Igbo, ihe eji wee mara ndị Igbo, ọ nya bụ ọdịnala Igbo. Ewepụ nnukwu oge, ihe m ji maka ya bịa tata bụ ịkọwa ihe gbasara nzu, maka ndị na-amara ihe bụ nzu. Nke a bụ nzu. I nee anya, akọtugokwa m ya, ọ nya mere o ji wee gbaa otu o si dị. Ihe a bụ nzu, nzu nwoke. E nwere nzu nwoke, nwee nzu nwanyị. Nzu ndị oyibo na-akpọ ya white chalk. Enwekwaziri edo. Nke a bụ edo. Ihe a bụ nzu na edo. Ụfọdụ na-akpọ nke a white chalk, na-akpọ nke a red chalk. Ihe a, nzu na edo na ọjị na ose na mmanya, ee, na-akwazi igbu anụ, ịchụ àjà, ọ nya ka ndị gboo ji anafelu n'ihe ọbụla bịakwutere ha. Wee na-asị ụmụ Igbo, nzu bụ ihe ọma, maka na o nwere ndị na-abụ ha fụ onye na-azụta nzu maọbụ ha fụ onye ji nzu, asị na onye a bụ onye ọgwụ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ị fụ onye na-agwọ ọgwụ, ya marọ ndị niile na-agwọ ọgwụ n'ime ụlọ ụka ka ha nọ. Ndị niile na-agwọ ọgwụ bụ n'ime ụlọ ụka ka ha nọ. Ee, o nwere ebe ọ ya bụ, o nwere dibịa ọ ya bụ ije na be ya, before gị na dibịa ahụ ekwu anything, before gbaalụ gị afa ma ọ gịnị, o wetalụ gị nzu, imeta aka bie ya n'iru, bie ya n'obi gị. O nwere okwu arụsị ọ ya bụ ije, before ya emewelu gị anything, na-ewetalụ gị nzu, ibie ya aka, ibie ya aka, ibie ya n'isi iru isi gị, ibie ya n'obi gị. Ihe nke a na-egosi bụ na ya jikwa obi ọcha wee bịa, na ya jikwa aka ọcha wee bịa, n'iru ọma ka ya ji wee bịa. Ee, Na ya bịarakwa igbu nwoke, na ya bịara igbu nwaanyị. Ọ ihe nke a pụtara, ihe a bụ oath. A lot of people na-eme ihe a n'okwu arụsị dị iche iche, ma na be dibịa dị iche iche, mana ha amara ihe ọ pụtara. Enye ha anaghị ya ịjụ na ịma mme ya, mmụọ ha akụgbuo gị. Is as good as gịnị? Iji bad intention wee bata. Ịfụ ka o si acha, ka nzu si acha. Onye kpatara anyị nwa bụ ndị ọdịnala si wee kwelu na aka ọbụla na-ama nzu ama mmanata unyi, na as far as na anyị na-atụ nzu, na ihe ọma ga na-emere anyị. As far as na anyị na-apụta ụtụtụ wee tụọlụ ndị okike na ndị ichie na ndị ezumezu nzu, na nzu bụ ihe ọcha, na ihe ọcha ka anyị ga na-afụ. Ngozi, ngozi na-anọchi, nzu na-anọchi anya ngozi na adịmọcha. Ọnya bụ ihe nzu nọchiri. Ihe ọ nọchiri bụ ngozi na adịmọcha, blessing and purity. Ọnya bụ the spiritual representation or significance of nzu. Edo, which is the red chalk, ihe ọ na-anọchi anya ya bụ udo, udo, peace. Ọnya kpatara gị na mmadụ nwere ike, o nwee ike onwe ihe na-esere gị na mmadụ, ọ bụrụ na onye ọdịnala magoro ihe nzu na edo nọchiri anya ya, iwe ha na nzu na edo wee kpọọ ya iru n'ụtụtụ, igbugo onye ahụ. Ma ihe nji wee sị na igbugo onye ahụ bụ gịnị? Imeri gị ya, ọ masịnata gị mba, maka na ọ ma na ọ sị mba ya na na-emebezie ya. Maka na as far as na anyị ncha niile bụ mmadụ, anyị ga na-emejọ onwe anyị, depending na ụdị mmejọ imejọrọ ya. Ọ bụrụ na ọ nwunye ya ka ị dị na nwanne, ọ bụrụzi nwa ka ị ga-ayọ na ana ka ị ga-ayọ. Ịghọtago? Onwe common offense ka m na-ekwu okwu ya. Nzu ị na-ene anya bụ purity and blessing. Edo, udo, peace. Ọnya ka ọ na-abụ anyị nwa bụ ndị ọdịnala, anyị weta nzu, anyị asị ndị ichie na ndị ezumezu na tata. O nwekwa onye ọbụla nwee ka o si atụ nzu. Enekwana ka m si atụ, jee mụọ ka ndị obodo gị si atụ. Na ọ bụrụ ife niile ka mma akụziri gị na YouTube, mma nkụziri gị general, kụzikwalụ gị omenala ndị be unu. Ụfọdụ ebe na Anambra, ụta ka ụmụ nwaanyị si atụ nzu. Tụọ nzu tata bụ nkwọ, tụọ na Eke, tụọ n'Orie, tụọ n'Afọ. Ụta ka ụmụ nwaanyị ha si atụ. Ụfọdụ ebe m nwa makwa na Anambra, ma i chiri echichi, ma ichi ha echichi, na ụta ka ị ga-esi wee tụọ nzu. Mana ebe m si, as far as na i chiri echichi, ị atụ nzu ụta. As far as na ị bụ onye eze, ee, ị atụ nzu ụta. A sịkwana m na ọ bụrụ eziokwu, omenala Igbo niile abụrụ ofu. Ịghọtago? Omenala Igbo niile abụrụ ofu. Asị na m na ọ bụrụ eziokwu na unu anara eme ya ụta na be unu, apụtara na ndị ọzọ anara eme ya ụta anwa na be ha. So mana abịarọ m ịkụzi gị gị tụwa nzu ka ndị be m si atụ nzu, ma ọ na mụnwa maka ndị obodo gị si atụ. N'ihe m bịara ịkọwalụ gị bụ uru dị na mmadụ ịtụ nzu, ịkpọku mmụọ, kpọku ndị ichie, kpọkuo chi gị na ezumezu gị, tụọrọ ha nzu, si ha chakee gị. Ifuru ụta nzu a si wee dị m n'aka, na nzu a dị m n'aka na-acha white. Ihe m ma ekwuzi bụ ụta nzu a si dị m n'aka, na ihe ọma ga na-abịa m n'aka, n'aka m amalụ nzu, na ọ ya amanatara m nwunye aka m, ama m wetara m ihe ga-egbu m, kama na ọ ga na-ewetara m ngọzi, na-ewetara m ndụ, ewetara m ihe ịdị ọcha. Iwetu edo, edo wee bụrụ purity, ee, edo wee bụrụ udo, peace. Ịghọtago? Ọ dị mkpa na gị nwa bụ onye Igbo ga na-atụ nzu na edo. Igote nzu ha ụta, ọ ya nọtelu gị aka. Ọkwa ife obere ife m tụrụ n'ala ebe a, just nzu ha ụta. Igote nzu 200, nzu 100 na edo 100, ọ ya nọ, ọ ya nọtelu gị aka ọfụma, unless ma iwọ ịbụzi dibịa ka anyị nwa na-abụ ndị na-atụ nzu every day by day. Mana ọ bụ na ị bụrọ dibịa, na ọ just ịpụta n'ụtụtụ ịtụọ nzu, maka na anyị nwa nwere ike, anyị pụta n'ụtụtụ, mgbe anyị gọrọ ọfọ ọjị, anyị tụchaa nzu. Mgbe anyị gọrọ mmụọ anyị na ha so ọfọ, anyị tụchaa nzu. O nwere ọrụ ọ ya bụ ichi elu ịnidere ịtụrụ mmụọ ahụ nzu wee lụọ ọrụ ahụ. Ịghọtago? O nwere arụsị ọ ya bụ ịchọ ịnọ n'iru ya wee rụọ mmadụ, ọ bụrụ arụsị na-eli nzu, ịtụọrọ ya nzu, ee, i wee bido ya bụ ọrụ. Ịghọtago? So anyị nwa bụ ndị dibịa na ihe ejiri nke anyị wee compare, mana onye nwa bụ ordinary person bụ onye ọdịnala, ịma na ịpụta na otu igo ọfọ, ito nzu, tụ edo, ọ dị mkpa, maka na okwu ọbụla mmadụ kwuru ekwu n'ọnụ site na àjà na-amịta mkpụrụ. Okwu ọbụla mmadụ kwuru ekwu n'ọnụ site na àjà na-amịta mkpụrụ. Onye ka m ji wee like ọdịnala Igbo, maka na ọdịnala na mgbe ọbụla ị na-asị mmụọ ma elu gị ihe, e nwere ihe ị na-enye mmụọ ahụ, mmụọ wee na-emelu gị ihe ị na-ayị ya. Ị nwere ike ị na-ayọ mmụọ si ya na iji ya eje taa, ya bụrụ ije ọma. Ee, ihe ọma ka ị na-ayọ n'ụzọ gị tata, na afọ ihe eje ka ị zụta ihe ya gbara aka wee gwa ya mmụọ alisi. Ọ bụgoduru mmiri nkịtị, gbanye mmiri na cup, ọ bụgoduru nzu, ịtụọrọ ya nzu wee sị ya chakee gị tata. Ee, ọ bụrụ edinye ya, ma ọjị a, ife ọjị a na ọjị a bụ ibe ọjị ka ọ bụ ya, ọ ibe ọjị nwoke ka ọ bụ. Ikirie ya ọfụma, ifu na ibe ọjị nwoke ka ọ bụ. Mana ụtọ ifuru ọjị a, ihe eji nwa ọjị a wee gbuo efi, ihe eji nwa ya wee gọọ ọfọ n'ala, ihe eji nwa ya wee mee ihe ọbụla ọjị na-eme eme, maka na ebe a ka dị ya. Ee, ma ọ bụ ogodi ya nụ, iwere ọjị ọgodoro ụta kpọkuo mmụọ nye ha. Mana ndị ụka kwenyere na ha just gbara aka nkịtị a na-ekpe ekpere, ihe niile a na-eme. Anyị ekwenyere ụtọ ahụ ana ha na-anọkwa na nkwenye ha ahụ, mmiri a na-ama ha, anwụ a na-acha ha. Mana anyị nwa bụ ndị Igbo, bụ ndị gboo, anyị kwenyere gịnị? N'inye mmụọ. Inye mmụọ, iwe nata mmụọ. Aka m bụkwa onye nke gị, nwaada gbara ọma ụzọ mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. O nwere ajụ nwere ịjụ m gbasara ihe ndị a nkụziri taata, ma ihe ndị m na-akụzi na mbụ, ma ọ na ịchọ ka agbalụ gị afa ma lụọ ọlụ gị ọrụ mmụọ, biko zitere m ozi na my WhatsApp number na 07037311663. Nwa, ka emesịanụ.